Aya, mommy, I'm going to pick it up and come to them on season. What? The page then? The page questions. Kaimara, the best couple of the year. Number 7. I got question 7. Question 7 say, upon again a digging way is the moku, you don't use a yoy. Upon again a digging way so book, you don't use a yoy. I know oh, Munebu. One aka, I want a priest. Also, no, I booze a young boy. Can you eat up it? No, here open 1 point. Number 2. Number 2 question. See, Kedu mgbe ịmụrụ nwa gị izizi? Kedu n'afọ ọ bụ? Na December 1999. December 8, 1999. Yes. N'afọ ya. Chukwu ebubo obi. Ụmụ na-aga ofe ihe ahụ ọzọ aka di eza. Kedu your question? Number 3. I got number 3 question. Kochukwu na-abụ ọsọ. Number 3 see. Kedu mgbe ikpeazụ di gị kpọrọ wee pụ outing? Kedu mgbe ikpeazụ di gị kpọrọ wee pụ outing? Zuka nke Osuka gara aga ọ bụghị na date? 4. Continue. Number 3. So, Kwana last Sunday. Yes, sir. Oh yeah, number 2 question. Please go with me. Kai malezi no no na-ebi ọfụma. Di na nwunye nwetara onwe ha ọfụma, na-emekọrịta ọfụma. Ha nwere gift to go with. Kedu ihe ịsatara? Number 9. Number 9 question see. Pụta n'iru ebe a ka ịsụso ya ọnụ. Okota ponu zo. Ọnụ.